Igbo ekene m unu. Ofu nwoke si ka ajụ ajụjụ a ka agbala ife ndị mmadụ ga-agwụ ya. O wee sị na ya nwere enyi nwaanyị na-abụ ya na ha na-abụ na-agwọ ọkwa ịghọtago. Ya wee na-agbakọ n'ime fa na-abụ kedu nke a ga-anụ. Anọgide one day mana fa mụrụkwa ahụ. Anọgide one day ofuke wee bịa wee sị ya na ya dị ime. Na ya bụ nwoke ada achọ mkpali and na ya bụ nwoke na-alaiki ime ihe n'usoro. Ịghọta kịta. Ya wee si okenye a ga-eje ka abịa mee gị. Ya wee jefu ndị be ha fụsịa ndị be ha ha wee ka. So ịmago na before ime ego nwaanyị na nwaanyị ga-ana anụ befe ịmago na 3 to 4 days before ịbịa mee ego wee kpọlị ya wee na. Ya wee je wee mesie gị wee kpọlị ya wee nata. Ya see Igbo gị ọ bụrụ na nwunye nọ na nsọ. Ya wee si a ka ihe ime na nọ na nsọ. Ịmago no ka metụbeli akọsa biko ya nọkwa na nsọ. Ya wee si a ka ihe ime na nọ na nsọ. Echekwa m na isi na ịdị ime. Ọ sị ya n'ihe anwakwanụ just prank ịmagolo ka amalụ ma ya dị ime ma ọ ga-anụ ya. O wee sizi ya na ọ ga-anụ ya. Ya wee gbazaa nkịtị si oke na nsogbu adọrọ na mgbe ọ sị na ọ ga-anụ ya na echetarazi na onwekwa ife akpọrọ ya na just si enyi wee kwasị na ọ ga-anụ ya ya nọbazi anya. Ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwụ ya. Ya akwụrụ ọtọ filibe onye nyama trapped. Filibe in fact na ihe niile ya nwe bụ feeling for this girl kwụrụ ọtọ disappear. Ka gwazi gị na ya ga-anụ gị ka ekwe n'ife ijire wee gwazi anya not just testing na ọ gwara ya until ya emesie gị. If not na ya chọrọ ise Igbo gị o wepụ na ọ nọ na nsọ na ya ka amaghị na ya chọrọ ịnụzi this girl. In fact na ya gbọrọ ebe ihe niile ya na-efeel for this girl does. Tibo na forever na ya ga na-eche na trapụl ya into this marriage. Ọ pịghọtago na ya ma ndụ happy na o nwere ife ya na-efeel for this girl. In fact na ya chọrọzi ya wesị ka amalife ndị mmadụ lụ. So nwanne m kedu feel ọ bụrụ gị ị ga continue with this marriage ka ị gasị dị ga ya na bado deceive gị. Another thing ya chọkwala ịma ihe a nụnwa ọ bụrụ pure ideceive mmadụ into ịnụ gị ka ọ bụ ka ihe a na-ekwu na ọ bụrụ isiokwu. Ihe a this girl mee kịta ọdụ mma ọdụ oke iji wee kwanye n'elu ya regardless na ya na-akọnsida bụ ma ya ga-anụ ya. Onye ga n'iru n'ụba this girl gbaghara ya datị n'ife mee na-emego ka onye ahapụ ya maka na tunyanwa na ya ma ndụ happy na this marriage na ya chọrọzi na ya chọrọ na ife abụ no deceive enye je mee gị and because of that na ya ga-return ya ga-eje wekwala ego ya ma n'isi ndị mmadụ na-ayị ya na-asị anya gbaghalụ ya move on with the marriage. Ọ sị m nne ya move on with this marriage na ihe a bụ ihe ga-anọ na back of his mind. Ịjụkwa m ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha ka ha wee mara ebe ha kwụ na relationship ọ bụ ịghọtago but still ka ọ sị gị yes na ya ga-anọ gị ịkala egwu ya sị ya na just ịghọtago ọ bụgodo na ị chọrọ egwu ya ihe dịka echie niile or 3 days after isi a na-efukwa na nsọ gị na ichekwa na ịdị ime o mesizie bụzalụ na idoro ime ọ bụ ịghọtago instead of ịgba nkịtị. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this guy aka ichema ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.